ebe solego ka ego na-eje o ebe solakụ ka agụ na-eje o ego ka mma n'ikolobia o ego ka mma n'ikolobia money stop nonsense o akụ dị mma na yọngụ o akụ na-etigbu okwu o ego ka mma n'ikolobia money stop rubbish o akụ dị mma na yọngụ o ego ka mma n'ikolobia ego ka mma n'ikolobia akụ dị mma na yọngụ o akụ dị mma na ihe nyelu mmadụ n'agadi adịrọ mma ego ka mma n'ikolobia oyo akụ dị mma na yọngụ o ego ka mma n'ikolobia akụ dị mma na yọngụ o egwu ka na-eti okwu na-abụ ụmụ obodo anyị onye ọbụla chukwu ego ya yọbanụ chukwu nye anyị ndụ nye anyị ego inye anyị ego inye anyị nwa o akụ na-edozi obi o akụ na-esi obi ike o o ji ego o ji ọgụ nne m ya ka ndị wee yọba chukwu akụ na-esi obi ike o ego karịrị ndị ilo ego karịrị amosu o money stop nonsense o money stop rubbish o akụ dị mma n'ikolobia ego ka mma n'ikolobia o maka ijide ego asị ka edebe echi isi mba n'ọtata ka emebe emebe o maka na onye ga-adata ogu money stop nonsense akụ na-esi obi ike onye ọma Tochukwu na-ekwu okwu Chukwu obika o ọkaga Chukwu obika o Olisa Chukwu obika o ayọkụ mmiri na-ayọyọ biko akụ na-esi obi ike o onyinye nyelu mmadụ n'agadi adịrọ mma o ego ka mma n'ikolobia o akụ one of Igbere o landlord na Cambodia o eliwa 2.2 Pesuso Foundation aka na-enyela ogbenye aka o ọkaka Chukwu alili emegbu ome o alili ụmụ ogbenye na-eme m n'obi o wee zite landlord na Cambodia o omogụm ogbenye oyimo eliwa 2.2 aka na-enyela ogbenye aka o ji moto eme ọgụ megolu m o ji moto eme ọgụ na omegolu m Itali na-abịa ego mmọnwụ ndị ilo Itali na-abịa money stop nonsense money stop rubbish o akụ na-etipụ okwu akụ na-ebi okwu egwu mejebe na Indian
onwere odogwu nchekwube jebe doli manel girigi ego bele money na Indian omena dollar na New Delhi money stop nonsense yo Prince Ojizobiko ya bele money mekene money stop rubbish yo Doro Emmanuel obele money na India omena dollar na New Delhi Ojizobiko ezi nwasi Okemo hichu aron dizop kisi putaziano omena dollar ego kama Nikolobia mana kodema na yongo ego mejebe na China anyeke na ofia bulego ofia mecho kuna no nwanne me ogonye ganne kenao oke nwachi na-edupita ofia bulego wano na China ofia bulego wana na Hong Kong ofia mecho kuna no n'Enugu money stop nonsense yo ofia money stop rubbish yo oke nwachi na-edupita ofia bulego wana na China ofia fulego 1 na Hong Kong ofia mecho kuna no Enugu State kosi bianu Papa Jima nyanezi bodozi akụ yao ugogbo ofia ji afuzo lolo oke nwa Ogochukwu Angela ugogbo ofia ji afuzo Mama Ejima eze nwanyị nọ ya balụno ọgọzi mụ lote nne ya ewo n'ọnwụ mere nchae late Chief Mr. Vincent Okenwa Nwafenna 1 of Amechi ọkwụ na anọ osimuke na ezigbo nne ya o ezi nne mụlụ ezi nwa o Lolo Mrs. Esther Okenwa London woman ofia nwa nlotelunu maka na onye nwe mmadụ ka o nwere ego n'ụlọ otu aka ọ dị Prince Arinze Chukwu Augustine emefo ijele Africa o mechi igbo ọnụ ezigbo ụmụ ojii onume ekene yo oke nwa na Cambodia o ụmụ Chineke na gala ngala o ive jem ọgaranya erika o CEO AMF Ventures Nigeria Limited ezigbo ụmụ ojii gulgokodo onye ọma Tochukwu ekene njelegu ka njelegu mo akụ dị mma Nikolobia o ijele na Cambodia o money stop nonsense yo ekene lumo ofu nwa Cambodia ofu nwa na Cambo Chukwu ebuka nwanyị agọ ofu nwa na Cambodia o money stop nonsense yo onye achala isu ani udogwu onye ọma Tochukwu na-ekene unu ego ka mma na yongo ọnwụ siri ọra na Cambodia igwe Kristo ba ọnwa na ịdị mma ezi nwanne m ego ka mma na Nikolobia akụ dị mma na yongo
egumejebe Malaysia ego ka mma n'ikolobịa egumekene n'onye eze dị mma na yọngụ High Chief Gideon Makwafo ego ka mma n'ikolobịa onye eze na Male akụ dị mma na yọngụ mmiri na-ezoro ọra niile ego ka mma n'ikolobịa money stop nonsense akụ dị mma na yọngụ money stop rubbish mmiri na-ezoro ọra mekene yo onye eze na Male onye ọma dị mma anyị ekenezianụ High Chief Gideon Makwafo Millionaire of Navy na Soye Kingdom TPM Obo gburugburu na South East Asia CEO onye eze Male Global Resources Nigeria Limited ego ka mma n'ikolobịa onye eze na Male onume ekene yo mmiri na-ezoro ọha onume ekene yo ego ka mma n'ikolobịa obo gburugburu akụ dị mma na yọngụ n'ọma Tochukwu ekene eguma bata Philippines Engineer Franklin Jedom oyi bụ ikuku ego na Philippines odogwu ikuku ndụ foundation odogwu a money stop nonsense yo ikuku ego ikuku na-ekute money ego ka mma n'ikolobịa o Engineer Franklin J. Edom ikuku ego na Philippines ezi nwa si Ogboza Kindred na Manato Autonomous Community Idato South Local Government Imo State CEO Planet Limited ikuku ndụ foundation onye ọma Tochukwu ekene ino money stop nonsense money stop rubbish ikuku ndụ kwute ego onye ọma Tochukwu na-ekene ekene ahụ ego mejebe Isu Kingdom ka nkene ọmatala akụ n'ụzọ ego mekene Daily Dollars yo na Cambodia ịna-afụ dị mkpa ị na-anụ isi ego money stop nonsense yo ọ matala akụ n'ụzọ n'ụmụ ọgbara Isu Tochukwu ekene yi n'egwu ọma Emos Tochukwu onye ọma na-nseki Emos Tochukwu Daily Dollars worldwide Daily Dollars na Cambodia ọmọtala akụ n'ụzọ 1 of ụmụ ọgbara Isu Autonomous Community Imo State onye ọma Tochukwu ekene inu ego ada azụ okwu ebe ezola ego ka ego na-eje akụ dị mma na yọngụ nwa m malụ mma n'ọba ego mụnachi nwa m n'ọba ego ahụ Daily Dollars yo na-eke na Adama ahụ akụ dị mma na yọngụ Ifeanyi iwu na onye Aguileri odogwu onume ekene yi Mojo London Sea one of Umuleri onye nweghị nwere ife ego ka mma na yọngụ akụ dị mma n'ikolobịa Tochukwu bụrụ ụzọ ndị Igbo na Cambodia Mojo na ịdị mma Ifeanyi iwu nọsobilinu Mojo London Sea one of Umuleri Tochukwu bụrụ ụzọ ndị Igbo na Cambodia isobili ego ka mma n'ikolobịa money stop nonsense yo money stop rubbish yo
ndị obodo Onyeoma Tochukwu na-ekwu okwu na ife ọ bụ onye a na-ekwu nwere ife ọ na-eme onye a na-ekwu nwere ife ọ na-eme ka anyị malụ ndị bụ ndị emesịa n'ụwa malụ ndị bụ ndị ego ka mma n'ikolobịa akụ dị mma na yọngụ money stop nonsense ego ka mma n'ikolobịa money stop rubbish akụ dị mma na yọngụ egwu mejebe n'umuchu ego ka mma n'ikolobịa eze ego wanụ n'umuchu bịa odogwu balakụ na nwa ego ka mma n'ikolobịa ezigbo onye obodo odogwu akụ dị mma na yọngụ eze ego na Cambodia ego ka mma n'ikolobịa ezigbo onye obodo na Cambodia akụ dị mma na yọngụ obele nwa balakụ na nwa ego ka mma n'ikolobịa money stop nonsense akụ dị mma na yọngụ Onyeoma na-ekene yo ego ka mma n'ikolobịa Tochukwu na-ekene yo akụ dị mma na yọngụ eze ego wan n'umuchu ezigbo onye obodo wan na Cambodia home and abroad eze money Onyeoma Tochukwu ekene yo ndị eji egala na Cambodia egwu ndị eme ife egwu ndị ebe mba egwu ndị nwe obodo akụ dị mma na yọngụ egwu eji ebe ife egwu eji ebe mba egwu ndị obodo ndị ọma akụ dị mma na yọngụ nwere mmadụ ka o nwere ego ego ka mma n'ikolobịa Chukwu na-ekene ekene akụ dị mma na yọngụ habas Ifeanyi nwamba n'ude Onyeoma ekene yi n'egwu ọma egwu ndị nwe obodo money stop nonsense ego ka mma n'ikolobịa money stop rubbish akụ dị mma na yọngụ akụ dị mma n'ikolobịa ego ka mma n'ikolobịa okwu a na-asa anya akụ dị mma na yọngụ anyị na Cambodia ego ka mma n'ikolobịa okwu a na-asa anya na Cambodia akụ dị mma na yọngụ anyị na Cambodia okwu a na-asa anya Ifeanyi nwamba n'ude ezi nwa onye ihe mbosi ọya abalị yo haya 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 wele aje hasa hasa osimiri atata money stop nonsense Prince Manelu Sobili Prince Manelu ibe odogwu ndị ije mọnụ odogwu na-ekene yo adị igwe one of ihe ọmụ odogwu ọlụ ka isi eje ahụ adị igwe money stop nonsense yo ego ka mma adị igwe money stop rubbish yo akụ dị mma na yọngụ adị igwe worldwide yo ego ka mma n'ikolobịa anyị ekenezianụ akụ dị mma na yọngụ Emmanuel ibe adị igwe one of ihe ọmụọlụ adị igwe worldwide Onyeoma Tochukwu ekene inu isobili ego ka mma n'ikolobịa ego ka mma n'ikolobịa akụ dị mma na yọngụ akụ dị mma na yọngụ adị igwe worldwide ego ka mma n'ikolobịa mana money stop rubbish akụ dị mma na yọngụ ndị ọma ndị njem ọnụ igwe eze omemma ya bụ igwe adịni olibe ego olikarịsịa omebe omelarịsịa adekoko worldwide Chukwu ekezie Chukwu bụ nwanne m Demion Odogwu money stop rubbish akụ dị mma na yọngụ mana
mana money stop nonsense yo. ego ka mma ni Onye ọbala aka wanu n'ụmụ akụ odogwu. Ako onye mma na yongo. Chukwu ekezie, Chukwu bụ nwanne m Demion. Onye ọbala aka wanu n'ụmụ akụ. Ade Koko na Hong Kong. Igwe Adeni. Money stop rubbish. Chinyelugo, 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 Chinyelugo. Onye Chukwu nyele eze ga-echi eze. Onye Chitunyelu ugo ga-echi ugo. Chinyelugo. Eze nkwacha abata o. Chinyelugo. O mepụrụ onye ọ na-abịala arụ. Chinyelugo. Ọgaranya ma ka esi ego. Chinyelugo. Ọ bụ onye ka na-eke na o. Chinyelugo. Ezi nwa pụrụ iche bịa odogwu. Ndị ụka obodo chiri ya echichi. Ezi nwa pụrụ iche ọfụ Igbo landị o. Ọyị bụ ọhamadike o. Ọhamadike mekene yi n'ije nụ. Ndị Owere chiri ya echichi. Onye omekene yi n'egwu ọma. Money stop rubbish o. Ọhamadike ego ya kaliga musu. Ego ka mma. Ezi nwa pụrụ iche ego kalili ndị ilo. Ako onye mma na yongo. Money stop rubbish o. Ego ka mma ni kolobia. Onye omekene yi n'egwu ọma Ako o. onye mma na yongo. Eze nkwọcha. Ezi nwa pụrụ iche na Hong Kong na Emi Owere. Ọhamadike na ezi mba Emi. Gị na odozi akụyi lọlọ Chidimma eze nkwọcha. Ugoli malụ nsọ dị ọdịka oji ọgwanụ dị o. Onye omekene unu n'egwu ọma. Ego ka mma n'ikolobịa. Ego ka mma ni kolobia. Oyi makụ dị mma na yongo. Ako onye mma na yongo. Ndị oyi ọfịa nwanne m na Hong Kong bụ na-ebuga mmadụ ka eji aga o. Ako onye mma na yongo. Oke nwa na ịdị mma. Ego ka mma ni Ị kolobia. ma na money stop rubbish o. Ako onye mma na yongo. Onye ọma Tochukwu na-ekene unu. Ego ka mma ni kolobia. Ako onye mma na yongo. Onye ọma bịa o. Egwu m ejebe Germany. O nwere onye nchekwube ejebe o. Mụ na ikika na-abata o. Injinia Jones anọchie Ego ka mma ni kolobia. Eze Jo. Ako onye mma na yongo. Akụ dị mma n'ikolobịa o. Ego ka mma ni kolobia. Eze Jo na Germany. Ako onye mma na yongo. Onye ọma Tochukwu na-ekene ya o. Injinia Jona Eze anọchie. Nweze 1 of Umezike Eziamuli. Eze Jo 1 na Munich, Germany. Eze Jo Electrical PLC Odogwu na Germany. Kenelu Muze Chukwu fụ n'anya. Ndị eji mara obodo. Kenelu m oche ndọ imo. Maazị Chukwuma Eze Adachie. Akụ dị mma na yongo. Mr. Kanayo Gwanya. Ezi nwanne m onye ya dịka echi. Ndị ejem ọnụ na Cambodia. Mr. Kanayo Gwanya. Odogwu si oyi ezi agụlogo gọọmenti Enugu steeti wepụtazi. Chairman Enugu State Indigenous Association Cambodia. Oyi bụ Vice Chairman United Brothers Association Cambodia. Chairman and CEO Unite Worldwide Consultant Limited Cambodia. Ezi nwanne m na ihe adịghị echi na-echi ada agwa agwa. Njele egwu m o. Njele egwu m ego ka mma na yongo. Ego ka mma ni kolobia. Money stop nonsense yo. Ako onye mma na yongo. Money stop rubbish yo. Ego ka mma ni Onye kolobia. ọma Tochukwu bụ onye egwu. Ako onye mma na yongo.
Papa ego ka mma n'ikolobịa DJ Hip-Hop si Onyeoma akụ dị mma na yọngụ Number 1 DJ na Cambodia onye nweghị nwere ife the celebrity barber for Africans na Cambodia Papa aka DJ Hip-Hop the number 1 DJ in Cambodia, the celebrity barber for Africans in Cambodia, BRO, BMF, Cambodia, Ezinwasi, Eziama in Ibere, Benden local government, Onyeoma Tochukwu ekene. Ego ka mma n'ikolobịa akụ dị mma na yọngụ money stop nonsense yo ego ka mma n'ikolobịa Fela Kuti akụ dị mma na Fela Kuti eleya Session Tiger ego ka mma n'ikolobịa Onyeoma Tochukwu ekene akụ dị mma na yọngụ money stop rubbish yo ego ka mma Session Tiger Onyeoma ekene yo akụ dị mma na yọngụ ekene elumu ego ka mma native son of Cambodia akụ dị mma na yọngụ Arab Prince Odogwu ego ka mma Secretary BMF Cambodia akụ dị mma na yọngụ Onyeoma Tochukwu ekene ego ka mma n'ikolobịa money stop rubbish yo akụ dị mma na yọngụ money stop nonsense yo ego ka mma n'ikolobịa akụ dị mma n'ikolobịa akụ dị mma na yọngụ egwu m ejebe Dubai yo ego ka mma n'ikolobịa ka nzute ezi ohima o akụ dị mma na yọngụ Prince Ochinonso si n'Odogwu Onyeoma Tochukwu ekene yo 10 na ịdị mma o ego ka mma n'ikolobịa 10 million na Dubai yo akụ dị mma na yọngụ 10 million of Igbo land yo ego ka mma n'ikolobịa 10 million worldwide yo akụ dị mma na yọngụ Prince Chinonso Sunday Austin 10 onye ji 10 million wee malụ n'ụwa niile ezi nwa si Imo steeti pụtazianụ na Ngọkpara Ovoro kenelu m ezinne nwanyị ọma Jetri Ebere ezinne mụrụ ezi nwanụ Onyeoma Tochukwu ekenenu ego ka mma n'ikolobịa ego ka mma n'ikolobịa We Balance Club ndị ọma akụ dị mma na yọngụ 10 million na-ekene unu ego ka mma n'ikolobịa Onyeoma Tochukwu bụ onye egwu ahụ akụ dị mma na yọngụ money stop nonsense yo ego ka mma n'ikolobịa money stop rubbish yo akụ dị mma na yọngụ jebe Chukwu na-edumo ego ka mma ike kere ụwa akụ na-ezobe ike akụ dị mma na yọngụ ndụ ka nna ya Chukwu ego ka mma n'ikolobịa ogologo ndụ na-arụ ike akụ dị mma na yọngụ azụsụ ụmụ anyị bazụba anyị ego ka mma puku nara ngige enye na-egwu na-eme ahụ akụ dị mma na anya fụrụ ugo ṅụọlụ ugo ego ka mma n'ikolobịa ada fụ ugo kwada akụ dị mma na yọngụ nkiri ka na-ekiri ododo ego ka mma n'ikolobịa Onyeoma Tochukwu bụ onye egwu akụ dị mma na yọngụ imebe mmemme imebe okeshọn ịmalụ mmanya ị ga-achọta ahụ chọba lavish mmanya ọma oyimu chọba jagaban mmanya ọma ọ bụ mmanya na-edozi arụ ọ bụ mmanya na-eme ka ndụ tọrụka ọ bụ onye wepụtara ya ọnwa na-etiri ọra Prince Emeka Ajamma akụ dị mma na yọngụ ọkwụlụ ọkarịsịa na nnọọkwa ego ka mma n'ikolobịa money stop nonsense yo akụ dị mma na ọkwụlụ ọka money stop rubbish yo ego ka mma n'ikolobịa iwepụtalụ mmanya ọma akụ dị mma na lavish yo gị wepụta jagaban ego ka mma n'ikolobịa mmanya na-enye arụ ike akụ dị mma na yọngụ mmanya na-edozi arụ oyimo money stop nonsense yo akụ dị mma na yọngụ akụ dị mma n'ikolobịa ego ka mma ọkwụlụ ọkarịsịa na nnọọkwa ekene akụ dị mma Onyeoma Tochukwu na-ekene yo ego ka mma n'ikolobịa ofu nwa nnọọkwa ji eme ọnụ na yọngụ Prince Emeka Ajamma
Okulo Kalisiana Nokwa, the owner of Labish and Jagaban, Manya Dimma, Manya Ije Polindo, Money Stop Nonsense, Akudimana Young, Okulo Kalisia, Umiboji Yemono. Ego kama Nikolobia, Okulo Kalisiana Nokwa, owner of Jagaban, Money Stop Nonsense, yo. Owner of Labish, Onumekene yo. Okulo Kalisia Tochukwu yo. Yayobanu Chukwu. Chukwu nyanyi ndu nyanyi ego, inyanyi ego inyanyi nwa o. Akuna edozi obi o, akuna esi obi ike o. Oji ego oji ọgụ nne m, yaka ndị we yoba Chukwu akuna esi obi ike o. Ego kalili ndị ilo, ego kalili amosu o. Money stop nonsense yo. Money stop rubbish yo. Akudimma Nikolobia.